Welcome back to my channel, Easy Igbo with Ngozi. Ihe anyị ga-eme tata bụ okwu ndị bidoro na leta B, the Igbo alphabet. B, okwu ndị malitere na leta B. Ka anyị bido. B, B, live. Somebody can ask you, "Ebee ka ị bi?" Ebee ka ị bi? Where do you live? You can say, "Ebi m na Lagos," or "Ebi m na Aba," "Ebi m na Onitsha." Or if you wish to say your exact address, you can say, "Ebi m na number." You now give your address. Ebee ka ị bi? Where do you live? Bi, live. Be, be, home. Be, home. Ebe a bụ be m. Ebe a bụ be m. Here is my home. Ebe a bụ be m. Be, home. Bee, bee, cut. Bee, cut. Ị nwere ike ịsị, "Bee anụ ahụ. Bee anụ ahụ ka anyị ji ya sie nri." Cut the meat, let's cook with it. Bee anụ ahụ ka anyị ji ya sie nri. Cut the meat so we can use it to cook. Bee anụ ahụ. Bee, cut. Bata, bata, come in. Bata, come in. Somebody may knock at the door. You can say, "Onye na-akụnụ, bata." Bata, come in. Bata. Banye, banye, enter. Banye, enter. Perhaps you are outside. You tell the person, "Banye," go in. Go in, banye. Banye, go in. Bịa, bịa, come. Bịa, come. You can ask someone to come. Bịa, come. Come here. Bịa ebe a. Bịa ebe a. Come here. If you want to be specific where the person will come, bịa ebe a. Come here. Bịa ebe a. Come here. Buru, bulu, carry. You want to give somebody something and you want the person to take it away, you can say, "Buru." Buru, carry. Perhaps you used a dish to finish eating and someone comes to carry it. You can tell the child, "Buru afele a. Buru afele a." Carry the plate. Carry this plate. Buru afele a. Buru, carry. Biko, biko, please. Biko, please. Biko meghee ụzọ ka m bata. Biko meghee ụzọ ka m bata. Please open the door, let me come in. Biko, please. Biko, please. Bido, bido, start. Bido, start. Ka anyị bido, let's start. Ka anyị bido, let's start. Bido, start. Bechaa, bechaa, peel. Bechaa, peel. Asịrị m ada m bechaa oroma. Asịrị m ada m bechaa oroma. I asked my first daughter to peel oranges. I asked my first daughter to peel oranges. Bechaa, peel. Bulie, bulie or bunye, lift up. Bulie, bunye, lift up. Like the song that says, "Bunye ya elu, bunye ya elu." Bunye ya, lift him up. Lift him up. Bunye ya elu, lift him up. Bunye elu, lift up. Butue, bring down. Butue, bring down. Butuo igbe ahụ dọ n'elu. Butuo igbe ahụ dọ n'elu. Bring down that box. Bring down the box that is up. Bring down the box that is up. Butue igbe. Bring down, butue. Board, board, board. Dee ihe na board. Dee ihe na board. Write on the board. Board, board. Bọọlụ, bọọlụ. Ụmụaka na-agba bọọlụ. Ụmụaka na-agba bọọlụ. The children are playing football. Ball, football. Bilie, bilie, get up. Bilie, get up. Onye nkụzi sịrị nwa na-ararụ ụra, "Bilie." Onye nkụzi sịrị nwa na-ararụ ụra na klaasị, "Bilie." The teacher said to the child that is sleeping in class, "Get up." The teacher said to a child sleeping in class, "Get up." Bilie. Ọ sị ya bilie. He said he should get up. Bilie. Get up. Bọọ anụ. Bọọ anụ. Cut an animal. Bọọ anụ. Bọọ anụ ọkụkọ ahụ ka anyị ji ya sie nri. Bọọ anụ ọkụkọ ahụ ka anyị ji ya sie nri. Cut the chicken, let's use it to cook. Cut the chicken, let's use it to cook. Bọọ anụ ọkụkọ ka anyị ji ya sie nri. Bọọ anụ, cut. Cut an animal. Baa mba. Baa mba, scold. Baa mba, scold. Nne Chike baara ya mba mgbe ọ gbafuru mmiri n'ụlọ. Nne Chike baara ya mba mgbe ọ gbafuru mmiri n'ụlọ. Chike's mother scolded him when he spilled water on the floor. Chike's mother scolded him when he spilled water on the floor. Ba mba, scold. Bee akwa. Bee akwa, cry. Bee akwa, cry. Nwa ọfụ na-ebe akwa. Nwa ọfụ na-ebe akwa. Bee akwa, cry. Bie ọma. Bie ọma. Give a hug or embrace. Nne Chike sị ya, "Bịa bie m ọma." Nne Chike sị ya, "Bịa bie m ọma." Chike's mother asked the son to come and hug him. Hug, bie ọma. Bụọ abụ, bụọ abụ, sing a song. Bụọ abụ, sing a song. N'ebe a ka anyị na-ewetazi okwu ndị malitere na leta P n'isi njedebe. Please don't forget to like, follow and subscribe to my channel, Easy Igbo with Ngozi. Ka emesịa, ka ọ dị oge ọzọ.